Okorobịa dị mma, Dele Ochendo, okorobịa dị mma, anyị kwụkwa gị n'azụ. Ụmụnne m nwoke na ụmụnne m nwanyị ndị ruru ogo ịtụ vootu, achọrọ m ichetara unu na ọ fara nwa abalị ole na ole ugbu a ebido ịtụ vootu n'abalị 9 n'ọnwa 4 n'afọ a. Ọ bụ ihe a ga-atụ vootu ịhọpụta ndị ga-aga Sineti na ndị ga-aga House of Representatives. Ana m asị unu, ụbọchị ahụ unu ga-abịa pụta n'igwe tụnyere ndị PDP vootu na abalị 16 n'ọnwa Eprel, bụ ọnwa 4 nke afọ a. Ụbọchị ahụ ka a ga-atụ vootu maka nke ọga anyị nwoke bụ president. Onye ọbụla ga-epụta bịa tụọ vootu n'igwe, tụnyere ya na PDP ka ọga anyị nwoke bụrụ president. Abalị 26 n'ọnwa Eprel, bụ ọnwa 4 nke afọ a, ụbọchị a ga-atụ vootu maka gọvanọ nke Abia Steeti, ma ndị ga-anọ na House of Assembly ha na gọvanọ ga-arụ ọrụ. Ana m akpọ unu, si unu biko, unu pụta n'igwe bịa tinyere Gọvanọ T.A. Orji na ndị House of Assembly dum na-azọ ọchịchị n'aha PDP. Unu ga-ele anya ebe esere mbalarịa, ebe ahụ esere mbalarịa na akụkụ ya, unu ga-ahụ ebe mepere a ga-etinye aka. Ịbịanye aka ebe ahụ, ọ PDP ka ị bịara na mbalarịa. Vootu ọbụla itiri onye PDP bụ vootu bara uru. Vootu olu PDP ka ọ dịrị anyị na mma. Okorobịa dị mma, anyị kwụkwa gị n'azụ enyi.